No nya ba aja agbago aja. Na Ochichi nneze. Akwa na avọ omimi. Avọ omimi adagba avọ omimi Enugwu Ukwu. Na agbago nya ba aja. Na Ochichi nneze. Na adagba avọ omimi Enugwu Ukwu. Na ekenele m ọra nọ n'obu Ochichi nneze. Na adagba avọ omimi Enugwu Ukwu. Na isi na ikenele unu. Na isi na ibe anyị na-ekwu iwe ọma. Iwe ọma. Onya na iwe ọma ka a na-enwomi. Oke anyị lụrụ anyị aka. Anyị si ọlụ anyị bịalụ. Anyị bịalụ nwanne anyị nwoke na nwanne anyị nwaanyị. Anyị si na ọ ga-abụlụ bụ odo n'igwugwu. Anyị nọ n'Ochichi nneze na-adagba abụọ omimi n'Enugwu Ukwu. Ochichi nneze anyị si ka ịgọzie ụmụ gị. Ma elu iwe bụ obum n'obu bawo. Iwe bụ mkpaba lụrụ aka o. Uke mmadụ cha alụba o. Akoli mmadụ cha alụba o. Bawo ndụ osowu na osogwu tenya ka anyị na-asị ka banye ebe o. Ọ bịara egbuba gbuo onwe na ọ bụrụ ajọ ọgwụ. Anyị si Orimmiri. Anyị si gị bụ Orimmiri Ochichi. Anyị si gị mebe ile. N'ibe agụ ji eme ile ụkwa na mvọ ka ọ na-adụ. Biko kene. Anyị abaghị ihe ọ na-ekpeleba bịa akpe n'obugwu. Nyekwe n'izu nyelikwe n'ọnwa ka imelu ibe ebumnobi bawo. Onwekwe onye anyị duje n'Orimmiri a na-akọ akụkọ na ya. Abụọkwa ndụ mbụ abịa ya kwa bụ ndụ njedebe o. Unu ga-emeluba nke bawo. Wee na-ayọkwa unu wee si ogbuebi nke na-akpaka ugogbo nji abụ ụzọ agaghị echize nwaanyị agbala ka ibie. A sị gị bịa ka ị gbala anyị ọlụ ọgbọ. Babụ ụmụ nwanne anyị nwoke na nwaanyị ndụ anyị bịala ọlụ ha. Na ndụ nke bịa nyeba nkwado. Soba wee bịa n'obu gị bụ Ochichi ka imeelụba mma ka ọ dọla onye ọbụla na mma. Wee sị na ọmụ bụ egbe na mma eji egbu ndị ile ọmụ na-ekwu. A sị na ọkụ unu na-enwu ịbụrọba ka ọkụ unu si wala enwu. Kamgbe ọkụ unu anwụ na-enwu. O nwere nke gbali isi akwala. Nke gosi na ibe niile a na-eme na unu do na ya. Na unu kwadoro ibe niile a na-eme. Wee sị Ochichi nneze. A sị nke ịgọzibe anyị. Gọzikwa anyị n'iru ọlụ anyị o. Chụọla anyị uke mmadụ. Aka ogholi nwoke aka ogholi nwaanyị o. Na ọ na-akpọzikwa unu si unu ka anaba n'ụlọ. Maka ekeche n'ama ebulu naba n'obu. Asị ka ọ ana n'ụlọ elute n'ụlọ ka unu bịa rie ibe o. Ọ ga-ada na Orimmiri. Ya bụ na Orimmiri ahụ ọ ga-adọ ka unu bịa gbalị anyị ọbọ. Wele ezọba nwoke ndụ wele zọtaba nwaanyị ndụ. Welu gị bụ Ochichi lụwa ọlụ welu mebe ọnụ na ndị ọzọ ji nke na nkụdụ na mba na-eghele mba nni. Wee sị gị bụ Ochichi nneze gị na ọra gị ka ị bịa gbala ụmụ unu ọgụ. Gbuolu unu ba mgba gbuolu unu bụ ọgụ gbokwelu unu bụ okwu ọnụ. Anyị si na anya bụ ọlụ anyị bịara anyị si na olego ile na iwe agụ ji eme ile nọ na mvọ ka ọ na-adụ. Anyị ya eluwezi ụlọ lee nke isi ọ gbala isi ya bụ isi ahụ iji wee gbalụ na ndụ nwa gị nwoke. A sị ọnwụ nwụchu na ọ ghara nwa ọnwụ nwụchuo na iwe agọlụ n'ọbọ. Anyị si na anyị ya abịa ka anyị lụọ ụlọ na iwe agha eme erike. Ochichi nneze anyị kenele iri nne. N'ezu ụka arịelu udo na tụtụ ngịga. Anyị sị na isi m udo na nkenele unu wee ezumezu Orimmiri. Anyị egbogo ụlọ. Anyị ya elu ụlọ. Anyị lụọ ụlọ ka anyị ndị anyị kwudo ndị anyị rafụrụ n'ụlọ ka anyị wee mebe ndụ nke bọla abụọ. Anyị kene iri nne Ochichi nneze. Anyị kene iri nne. Nke onye ọbụla ka onye kwesị onye o. Anyị kenelu Ochichi nneze. Udobi chialụ nwoke ya chikwalụ nwaanyị ya chielu onye enu chialụ onye ana chielu ikwu chialụ ibe. Anyị kenelu gị ọmaka ma ebele onye ọbụla o. Na-abụ eziokwu ka anyị dochanụ.